Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite maọbụ ịkpọọ m Akajugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ mi na-emidokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụgazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. I can go to join in a life. Now I was on to invite your friends on the from the horse's mouth. Because I better was second to none. This is spiritual part numbers. Spiritual part numbers. I can call again na ụwa efuru onye ọbụla nọ n'ụwa nwere spiritual path ya nọmbịa eji mara ya. Ihe ọbụla na-aga n'ụwa ya, and not because of them nwere spiritual path number bido na spiritual path number 1 to 9. Onye akpata na ndị mmadụ na-akpa agwa n'ụzọ dị iche iche. O nwere onye ọ bụrụ na ị na-ene ndị mmadụ, anyị ga-afụ na ndị mmadụ enwere agwa dị iche iche ndị mmadụ na-akpa. Ọ dịkwazi possible na o nwere ofu nne na nna mụrụ ụmụazị raise ha in the same family, the same way, mana individually onye ọ na-akpa agwa nke ya. Ndị Igbo na-akpụ ya na Igbo spirituality asị na ofu nne na-amụ mana ọ bụrụ ofu Chineke. Ịghọtara ya? Nya bụ inu ahụ ị na-anụ ka nchọ ka nkọwara gị taa. Ofu nne na-amụ mana ofuru ofu Chineke. Ihe ọ pụtara bụ na ofu nne na nna mụrụ zụọ mana eke onye ọbụla megide dị iche iche. Agwara m gị strive for knowledge. Ịdụ knowledgeable, ị bụrụ master. If you lack knowledge, you bụrụ slave. Onye ka eji asị gị na onye abụ master, ma ọ bụ na onye abụ guru, ma ọ bụ na onye abụ the high priest. Enwere ihe ka ọ sụrụ ya, ihe ọ pụtara na o nwere ihe ọma ndị ọzọ amara. And this life is full of mysteries. Yes, what you don't know remains a mystery to you and not to all. That is why I keep encouraging you to keep following us, keep learning. I'm free for going to chat privately, because all you can be unique. Because now I'm a priest and evangelist. So now I'm here to help you. So here na to sari and dozo. Before we dive into today's lecture, important announcement. Echefuna, na I on a month of December. Yes. I on the period for the Sagittarius. Yes. When I go Oburu na ịchọrọ ka ịtụ ọnụ ara things. So you like I nyere gị aka ịmata ihe kwesịrị ịma. Ọ bụrụ na ịchọrọ iso na aja anyị na-achụ n'Igbo, anyị malitere ihe karịgoro 4 years na anyị malitere ya back. Anyị nwere massive testimonies. So ọ bụrụ na ịchọrọ iso na ihe ị ga-eme we chat ya na WhatsApp. If ọdọ ya 3 prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-ekwubi okwu n'afọ aganye n'ọnwa agwụ. The last day of the month anyị ga-eje na mmiri ekpe ile ọma n'aha mmadụ dum. Proceed back to the temple, chụaja to entities of powers. Jee n'ebe nchụaja gbuo ebulu mesaraka. Nwanne chụbakwa aja maka na aja karịrị ọgwụ. So ọ bụrụ na ị chọrọ iso ya ihe ị ga-eme weta prayer request anyị debe n'altar, then you make token donation to the account number. WhatsApp number ị ga-eji nweta mbụ 0805-7837672. I repeat 0805-7837672. Yes, in Eze-Ana screen we have number mbụ. Now let's dive into today's lecture. Gịnị ka na-ekwu maka ya? Ihe nchọ ka nkọwala gị bụ ihe kwesịrị ịma gbasara spiritual part number. I'm here to tell you na onye ọbụla nọ n'ụwa nwere nọmba ya. And abịa m ka nkọwala as a high priest ịgwa gị ihe mara ọdị omimi na ndụ. Ọ ga-abụ ọ bụrụ ihe use common sense. Ọ bụ ihe kwesịrị ka ọ na-eri gị ndị na-arụ ma ọ bụ ihe kwesịrị ịda-ajụ ese. How come? Do you know in life I got a moon name with a spiritual part number? Spiritual part number below na 1 to 9.
and all 1 to 9 bụ number. Any other thing abụrụ number or generation carrying over, repetition. Ka nkọwa ka o doo anya. Ihe a na-akpọ zero. Zero simple means F nothing. So zero is nothing in creation. Ndị Igbo kpọrọ ya efu. That is ihe enwere ihe ọ bụ. Ndị Oyibo kpọrọ ya nothing. Zero ọ bụ. So ihe bụ number. A model the power of number. Number bụ 1. Otu 1 to 9. Oge na-abịa oge mma akọwara the spiritual meaning of each number. Mana ihe bịa ka nkọwara ụta bụ ka anyị realize ya. Ịgwa gị na ihe bụ number bụ 1 to 9. Efu enwere ihe ọ bụ, zero enwere ihe ọ bụ. Onye akpatara ma nọmba ndị ọzọ ị na-agụzi. Ị na-agụ 10. Ihe a bụ 1. Etinye efu enwere ihe ọ bụ. Ka e wee mark ya the next line of ịgụkwa number. Asịghị 11 eweta 1 na 1 ọ bụrụ 11. Asịghị 12 eweta 1 na 2. The same number a ka a repeat. So nwere number ọzọ dị n'ụwa nwere spiritual meaning abụrụ 1 to 9. Ihe ị na-agụzi ma ị na-agụ 99 na-agụ 100, ihe a bụ repetition of number dị gonna exist in creation. And that number dị exist in creation 1 to 9. Efu enwere ihe ọ bụ. Nchọdị. Wee ebe ebe ka nkọwara gị may I try and use layman language for you to understand, to comprehend ihe na-agụ maka ya. This number a na-akpọ 1 to 9 bụ ihe bụ number. Ihe ndị ọzọ number ndị ọzọ enwere repetition of already existing number bụ 1 to 9. Now, and na-agwakwa gị na onye ọbụla nọ n'ụwa nwere number ọhụụ and this is 1 to 9. I try as much as possible to use the simplest method for you to grasp the real meaning. However, I'm addressing earnest seekers only. Those people that are yearning, that still have the spark of that yearning in them. It's not for everybody. Believe in me. Any bringer of truth is not communicating to everybody because not everybody will understand. It's for those people that are still have this spark of yearning in them. So I'm not expecting everybody will key in. After all, for them they will jump it. That things in a trend. Then do I care? I don't care. My message is simple. Why I was sent is just to tell you the truth. Whether you take it or not is not my business. But you will remember you will be judged by an opportunity has been given to you, so you don't have any escape route. Why you keep being negative things over and over times and expect a different result. So pay attention. I can tell you, if for any reason you are under the influence of my voice right now, you are blessed. Every reason okwu ajiada. Nation book also. You people have been made clean because of the word you heard. So, okwu adago ke we buru ngwucha we nye gị. Ihe iji eme is your own cup of tea. So pay attention and share it for the benefit of others. Do you know na ihe gbasara ihe mmụọ, sometimes why you remain karma is still dealing with you is because message you have been sharing is message that is bringing people down. And as you are bringing people down with negativity, they keep bringing people up with positivity in order to pay for your karma. Now, let me digress to Haji Makebia. Haji where Makebia Tatabe Kowari Hedi Nikosima Basara spiritual part number 1 to 9. So pay attention. I want to mono no to Chinamu or to Nenamu, Mano to Chineke. I said, otu nne na amụ mana ọ bụrụ ofuchi na-eke. Etu aka esi akọwa ya n'ile Igbo. And nchọ ka nkọwara gị ihe o meanụrụ bụ na otu nne na nna mụrụ rezi unu mana eke unu dị iche iche. Eke a bụ ihe mere iji wee dị unique from onye dị etu a to onye dị etu a. That eke a ka iji wee dị iche. And eke a ka m chọrọ ịkọwara gị
Now why you run into challenges of life is because na-eke na gị nwere onwe gị amara ebe ị kwesịrị paachị gị. Ọ na ihe gbasara ịkọwara ihe gbasara eke the differences e nwere in life ka ị ga-afụ ka mmadụ gara akọwara gị gbasara melancholy, na-enwere sangwai, na-enwere ụdịrị isi ihe niile abụ stages and etu eke si eshape mmadụ. Mana o nwere chọrọ ịkọwara gị na spiritual partner mba agwago gị just buru ya n'obi na mmadụ ọbụla nọ n'ụwa na-egroupu mmadụ ọbụla nọ n'ụwa into 9 groups, and ịchọba onye ga-eme ka gị, onye ga-erizin ka gị izi onye agha gị na ya nwere spiritual partner mba. Onye akpatara 1 out of 10, 1 out of 9 you will see someone na-eme ka gị. Yes, and ọ bụrụ na ịdị knowledgeable ịwụrụ master, inwe knowledgeable ịwụrụ master bụ na gị nwa na onwe gị amarugo ya spiritual partner mba, mmalụ ụdị mmadụ ịbụ, mmalụ ndị spiritual partner mbas ndị ọ ga-adabata gị na ya, mara ndị ị ga-avoid. Nke bụ eziokwu bụ na o nwere ihe ga-eme ka ọ dabata gị na mmadụ niile nọ n'ụwa. Ọ dịrọ possible. Ihe kpatara na ọ dịrọ possible na onye ọbụla nwere spiritual partner mba ya. Enwelu ka ndị ọbụla si eche echiche n'ụdị ha. Enwelu ndị bụ na ha na-adị kọni ihe ọsọ gụ mee ya, ọ ga-adịrịrị aghụghọ. Ọ bụ onye aghụghọ by nature, nwere ihe ekwutere ya. Ọ bụrụ na efe ọsụọ ya ka ọ marụ Chukwu, ọ ga na-etinye aghụghọ maka na aghụghọ dị ya n'ime. Enwere ndị bụ na ha dị very honest to the core. Ọ bụrụ dị maka ọzụzụ. Onye akpatara na ị nwere ike ịfụ some family raised in same family, the same environment, the same okwuchukwu ka a na-agwa, the same morals, but ịfụ na onye a dị very unique na ụdị a. Ọ bụrụ ọsọ ya gbugoro ọnọ na n'etiti ndị ewu ndị ekperima, you can never change na ụdị o si wee dị. Maka na ọ dị very honest. Onwe ndị ewu pacesetters. When they will people you can always trust them because they will never compromise. It's in them. When they will na ihe ọbụla ị na-eme with them, ị kwesịrị ike ọpụta. Ha dị honest. Onye kpatara na ọ bụrụ na ịfụ some companies a na-arụ ọnụ by maybe knowledgeable people, then maybe from India, some these people from the Asian world, they don't knowledgeable. Basari ha na akwa basari. Ọ bụrụ na ị bịa ka e wee gị n'ọrụ based on ihe ha na-achọ, ndị na-adị accountability bụ their watchword. Ọ dị in them. Now, ọ nwere ihe bụ na ihe dị inborn mmadụ. Nwee ihe bụ na na-ekochi mmadụ, na-agwa mmadụ okwu ka o behave wee etu a. Ifu na ọ na-emetụ ya, ọ dị flow because ọ dịrị inborn. Ifu na onye a ga-emegide ihe a ọsọba ngọngọ. Mana onye ọ dị inborn, onye dị accountability bụ nke watchword ya. Whether when I monitor ya, in a watch ya, ma ọ dị watch ya, ọ nọrọ na ya establishment, ọ dị very accountable to the detail. Mana onye ọ dịrọ n'ime, ị na-eke ochie ka ọ dị accountable. Ihe ọ ga-eme bụ ọ ga na struggle. So onye dị etu a need the serious monitoring. Any slack, any loose guard, o mee ihe ahụ ọ dị ya n'ime. O loose guard ya, and any loose guard na ọ bụ na efi ya, o mee omume ahụ eji mara ya, ọ bụrụ onye aka ntụtụ ya afịa ya. Ọ bụrụ onye adịrọ ọ na-esi ya afịa ya. Ọ dị na nwoke dị na nwaanyị. So ọ bụrụ na ịmata spiritual number, ihe ndị a na-agba gị like the Indians, the Hinduism, ndị ma maka ya. Onye apụtara na ị nwere ike ị na-achọ ọrụ. Ha amalụgo the position ha na-elu for. O nwere ndị na-adị highly emotional. Ọ bụrụ na ha emere ọrụ gị ebere, onwe onye ga-emere gị ebere.
So then they tour in our own charity home, in our own hospital, about the aged people, the sick people. Chomanda, they are making us will be able to have emotional or the second to none. How about they only get fit in at this particular kind of environment or business he set up? More hospitality business. Mana I were ndo obi ebere mmadụ anara eme tinye ebe anwa ọ ya afia ha ahụ ide egosi obi ebere genuinely from them. They are not forcing themselves to be nice. It flows within. Now ọbụrụ na this company say ọbụrụ na asị gị bịa feel from ha agba gị feel from tinye ya date of birth. Ihe a ji ajụ ụmụ ihe ndị a bụ date of birth gị bụ ka ha wee mara ọ bụrụ ọsụsọ ka ha mara how young you dị. No. Ọ ga ha wee analyze ya because enwere reason eji mụ gị n'ụbọchị amụrụ gị. Enwekwa reason eji mụọ gị na month amụrụ gị. Enwere reason eji mụọ gị na year amụrụ gị. Ọ bụrụ coincidence. Therefore, how you we analyze where arrive at your spiritual number. How you we analyze here in the basalagi. Where man na this particular post vacancy today. Now your spiritual part number or bonye fit did perfectly in that particular square hole and achievement. Kamaloga, Emana Akomi and Akoko to do him. I will keep saying because you hear in a Tina Taguro, there is it. I've told you times with that number, one thing you need to know. Now, what I want to tell you in essence is that if you are on earth now, you know there was a time when there is this sickle cell, yes, anemia was on the rise. You know there was a time when as a result of sickle cell anemia. Do you know why the sickle cell anemia continues those days? You know why? Because out of ignorance, people are not knowledgeable to that point. And that is the reason why you will see an AS getting married to an AS, or a full AS getting married to SS. And therefore, before her one abonator haga mortality secular. And by then, how will you give the fourth one of secular on a quobble following week a queen dog and Monoborea. Here, Meadow had knowledge, had no knowledgeable. Well, Malo, now blood group composition of this particular person and blood group of this particular person. Now matching them together we create disaster. Manobru na no nyang are knowledgeable. Malo nobu nibu SS, mobu nibu AS. Naturally, ni kwesịrị ịchọ onye bụ AA. In order ka enwe harmony. Ka ihe kọrọ na blood group na blood a dị na nka. Therefore ka enwe harmony. Etu a ka nature si mie. Mana mgbe that knowledge agbabara ụba, when people don't know about this knowledge, they keep making that mistake and therefore keep giving birth to secular and therefore those children keep dying. But when knowledge become the norms and people understand it, now people are avoiding it systematically. The same thing is the same thing that is happening in spiritual part number. But I'm happy that someone like me are teaching it now. Time will come when people will be knowledgeable of that and keep aligning themselves with the compatibility. Our spiritual part number ga make it Guinea Gana Asino or full name. People will be following them what we are saying that from different brothers from different mothers. They are like brothers, bonding in a way. Man and man, they bonded in a way that if you want to see Emeka and Ifeanyi is not there, what Emeka told you, the response Emeka will give you is the response Ifeanyi will give you when Ifeanyi comes back.
and they throw up the same challenge. It's like the two hearts are together because of they have this uniqueness that made them together. They understand themselves, they reason alike. It's not coincidence, it's because the spiritual number made them to be reasoning the same way, behaving the same way, and have a lot in common. Therefore, they will be compatible. But if you bring somebody that maybe they are not that compatible, but they are good to go, you will see them in harmony. They might sometimes have problem, but they will always reconcile because their differences is not much. And that is what is happening in relationship, in marriage, and in any form of partnership. But there are some people that they are not compatible at all. With that, dealing with them, everything will be in shambles. That is why even if you want to match make people based on spiritual number, the spiritual part number will tell you that their first option is this, second option is this, third option is this. You understand? Now, then you now know the categories. Let me give you an example. Let me use myself as an example. Let me use myself as an example. I'm a Sagittarius and I'm spiritual partner number 7. Now, the best suitable for Sagittarius are Aries. Now, the best suitable for spiritual part number 5, spiritual part number 7 is spiritual part number 5. And what other numbers that can go, 3 can go. Spiritual part number 7 can go. Manan match in very similarity. Now, there are some people that are, let's say I'm Sagittarius now. The person is Aries. The person is spiritual number 5. You don't need anybody to tell you that he's so compatible. The person will be so compatible with me. Because in zodiac we are compatible. In spiritual part number we are compatible. That is why you and the person will reason alike, follow alike, and they radiate. We are about radiation. Energy will be alike. And therefore, two of you is super match. But there are some people that two of you are compatible zodiac sign wise, but in spiritual part number, two of you are not that so-called perfect, but two of you can coexist. All those things, all nyabatani were careful. If mother now about they make a business or in partnership or even marriage, and they make a one name. If one then cause they are living fine. Even if they have issues, they resolve it amicably in no distance time. If one then cause they are wobbling. How about your perfect match, but they can go. If you then goes they can go. Once you match make them, once they get married, once they are in partnership, they will always have issue. At the end of the day, they will scatter everything. Till this world will be a better place where people begin to consider spiritual part numbers. Very important. Some people don't understand these things. That is why problems keep arising. Yes, because in other things, the same thing that you know that there is some health challenges that are existing in creation. But for the fact that people don't know about it, it keeps becoming issues till when people will understand it. Let me give you another example. Do you know people that are in medical field will understand what I'm saying? Do you know no blood group? Or the abobru ne enota as one. That is obona one bodega blood group O negative. I think O negative. If I'm not mistaken. I think O negative. Once they put to bed, bam, and we're all waga baha.
within the range of, from that time on, within the range of 1 hour. The person might not be able to conceive again. Do you know? Those days, yes, were O positive with one particular blood group. Once they get married and that woman put to bed, as from now, between O positive with other blood group, when a particular blood group on name like that. Now, modern science discovered it that upon a blood group get married, the woman is put to bed. You need to for a reason, so that subsequently she will keep on giving birth. Almost if not, now olden days in the no without knowing of this particular recent findings. How more fashion na bedie afrosi nwa. Nwanyị a nwere ike move to another man or dime n'aka nwoke a maka na onye a nwere different blood group. So ihe na-achọ ịkọwara gị na man is just take of his own problem. Ihe kpatara na ụwa a flow etu o kwesịrị flow is that of ignorant of man. Na ọ bụrụ na mmadụ maalụ ihe wee align onwe in front of this world will be I can live in harmony. Emotanwa wise, I can live in harmony. Understanding wise, I can live in harmony. Progress wise, I can live in harmony. Because no hard to match. And once you and your partner is to match, the spiritual forces, Sogi, Nankesonya, will not struggle. They will not find it difficult to adapt to each other's vibrations. But when your spiritual forces and their blood composition is irradiating in different current, and their partner is radiating in the other current that is not compatible, they are going to be, everything going to be in shambles. So what am I saying? What I'm saying is, in this life, strive for knowledge. Because if you are knowledgeable, you're a master. If you lack knowledge, you keep making mistakes. All of us made similar mistakes in the past. But there is a reason why this liberation is coming now. For those of you that are about to avoid mistakes. Those people that already in the mess. For you to know why the mess is ongoing, keep repeating. It's not as if that your partner is a bad person. No, it's not that it's the terrible bad. But the only thing is that two of you are not compatible. Yes, two of you are not compatible. Now this particular lady, a lady that confided in me, told me that no one name in. That is all that the man and Atubu here. Nyabido Yeba the man. Obudonwe showdown. Either I cause some shoes in here, Mobona and why hot nataro, Beregona here, Mob one challenge or the other. The person 3, 4, 6 months down the line, the person will notice that his finances is going down. And the Yasikwana Konya poor by Kwana the same thing will repeat. Or some here again, I come mad and Kato, Nako that we're making it. Well, wow, so here basa relationship. Only I'm not going to match and I'm to mark. Or put on a bad person. Or they be over a street girl, or they been do anyhow. But this is some people will target no spiritual problem. Yes, of spiritual problem because spiritual part number even is a spiritual stuff. However, sometimes obure to win nanya, man I can tell you, no more onye gabo, naronya make up here. Onye gabo no onyanwa. Instead of going there, the person will be rising. Yes. Everything abro that negative spirituality is got here. But the check the person the bad. But you hope to have the radiation, has to go. Did not match. Obon you check the spiritual part number and da. If no da daba. Phone your ma.
onye a spiritual partner mbịa achọrọ m mention ya. Spiritual partner mbịa na zodiac sign ya bịa mee ya 3 marriages has collapsed. She's a woman. Now, or this is not the bad. When ambidos here, we chọba this solution to the problem here, I will dig, we find there out. Now, zodiac sign wise, spiritual part number wise, now that 3 people are on almost over can. Yes, reason bona. Via zodiac sign ya na ndị a na-achọ Scorpio, and those Scorpios and their spiritual part number are actually within care. As you go from the Madagascar, he believe or spiritual part number. He might not believe it the same way. Some people will tell you that they don't believe in zodiac signs. Some people will still tell you that they don't believe in SS, and almost some people who are argumentative. When the issue medically, the issue of genotype and blood group came up, some people don't believe it. Till date, I can when did they make mistake here? You see how now only an S, no have S that they should not get minus in the aquaro. Ometakwa, or you name a does and make here. I don't know what we keep well. Manana, wagging the name exist. As you know, when only came when he had a external factor. Or only questionable a good person. More the too loud. Only idea only very stubborn. But because of also Azuria, Azoya ka kusi kwa joku. Azoya ka ọmara ka esi ọ na-atụ okwu eze. Azoya ka ọ na-ekwu okwu na-eche okwu eche before okwu. That ọsụsụ ahụ azụrụ ya bịa mee ihe ọka amatụ down. Mana o nwere ihe ya we provoke onye ifu the inner him or her. O provoke ifu na ogbu onye ala before. Ọ nọ ka etu ịnọkọta etu a now. Onye degoro nọgoro na street. Ba show off mana do to no digo mature just inu di o we come wa se down iwe do batia no asonwa do to no chogo inu di omogo o be se born again idu batia no o na maintain na eme agwa de mma maka na di agugie ma don kworo otu boso o ga-eruo ọ dị provoked. Ọgwa na ya wo retire solution na ya no bu straight o nwere ike ịpịa bottle utterances ya ogosikwa na isi ile wakwara ya ahụ hapụkwa na ya ka amụ down maka ihe ọsọ gị gbochi onye ala ọ ma akwụsị ntamu. So if you onye na pretend na silent her bad nature, it's just a matter of time. No matter the time no see attack or comport to onwe something ye merely or full up for the inner content. So my advice about don't be in a hurry to partner with anybody in business. Yes, in partnership of any kind or in marriage. Consider so many things. Take it slow. Take it slowly. So that you will get a mother problem this year. Makana one got why danda other I go you open born. So that they make mistake. Some of the people they make mistake over and over. Je check here. Only here it was here. When similar mistake had a make similar result. You can't continue doing one thing over and over times and expect different results. Let me stop here. Once you are doing one and chat na WhatsApp. WhatsApp number mobile 0805 7837 I repeat 0805 7837 Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike. Ke Chineke na-apụghị. Ezi m ụzọ m ga-esi luwo ya.
n'ihi na ọ mazụrụ ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.